oge niile aga m na-ekwukwa maka isonyere m na awara YouTube m maka na ebe ahụ ka anyị na-akwalite ndụ omenala ihe niile ị chọrọ ịma gbasara Igbo. Ebe ahụ ka anyị ọ bụ nri ha, ọ bụ nkwenye ha, ọ bụ usoro ha na-eso, ọ bụ ịgụ ihe ọbụla ị chọrọ ịma gbasara ndụ na omenala Igbo. Ịghọtara? Gawa na awara YouTube m. Iruo na YouTube chọọ ọmalịcha Ada Igbo. Ọ bụrụ na ị chọta ya, sonyere m ebe a ka ị nwee ike na-afụ ihe niile anyị na-eme. Anyị na-emekwa maka nri ha, ihe dịka nri nka nakwazi nka. Mana nri nke a kịta bụ gịnị? Nke anọ bụ ojoko na oil bean. Oil bean bụkwanụ gịnị? Oil bean bụ akpaka n'asụsụ Igbo. Ụfọdụ nwekwa ike isi gị ụkpaka. Ha ncha bụkwa okwutekwara ya kama na ọ bụ olu ndị mana ihe a na-akpọ ya n'Igbo izugbe bụ akpaka.